Giant of me. All and dammer, Ishinangu, Biowa. All and dammer, Shinamiri, Biowa. All and dammer, Shebedi Chiche, Biowa. All and then Nana, Norowa. All those things, sir, never that in law. Or catch all your boy and midi. Adema Igbo ma yekene ono no bi high chief Ugochukwu tiere Igbo niile ya bụ chief Okafor mmụọ shinne high chief Okafor bụ ya bụ isi ndị tax force ndị niile na-eme omenala na-eme dibia na Igbo ya bụ isi ndị tax force ha na Igbo a anyị nọ n'obi ya na nke tata maka na ewe ihe mmiri eme anyị chọrọ eju ya high chief ndeke email Ademo Isa daalụ nne mmụọ shinne Ugochukwu tiere Igbo Chief ịma na tupu amana m agbapụ ya ọsọ m kagara na-ajụtarịrị maka na abịa m n'eti ihe mbụ m ji ụzọ nne na ka m na-abịa n'obi gị ma abịakwa m n'azụ na ebe anyị nọ ugbu a na-anya na-ewe ebe ịdọbara ụgbọala ebunyere gị ma bụ ebi ego gị ụgbọala ndị tax force mana ọ dị ka ewe nke mfụ ka ewe iji azipụ ụmụ ọnụ gị ọrụ ebutego ụgbọala ahụ maka na isi na ya ji gị na ọ na-enye gị na ọ chere gị aka mgba maka ije lụọ ọrụ ịkwesịrị ịlụ maka ndị wayo ndị adịgboroja dibịa n'ime obodo amam na gị na gọvanọ fụrụ amam na gị na ndị aka ji ewo ndị ji ego na ọ bụrụ sọ gọvanọ kwesịrị ime ihe ahụ ewe ndị ji aka ji ego n'obodo Enugu a kwesịrị ibunye gị ụgbọala anyị na-eti mkpu maka ya Chizzy ebutego ya ekene ego ga-adịrị na mma ise eziokwu o nwere ndị ji ego nwere ike ime ya mana ịmagwara ihe na-eme ndị be anyị bụ ndị Igbo ha na-alaki ọya kpọrọ aha n'ihe agharịa ụfọdụ ọ ga-ahịa ahụ ndị ga-asị ka ha herpụọ iji gwa ya eziokwu onye kwesịrị mvu anyị moto bụ gọvanọ mana ka m gwazi anyị Chizzy ụgwọ ndị wayo ndị dibịa steeti dị iche iche ọpụkịta steeti na-abụ ịtọ ha kpọrọ m gba m moto na ọna ka m chọrọ na ha ga-efu eme ya mana na nga na-akọva ha Chizzy mụashi ha mba ha jidie adịm akọva ya wayo adịm akọva ya gwọrọ ọgwụ ego asị m kpeta m ga-akpeta mana ma ọ bụghị nkọva asị na ụdị onye na-eme ajị ihe shiri ọ na-eme mma all the meaning of the cover I will not do that ihe m nwere na task force a ọ bụghị ofu ọ bụghị ebe ọ bụghị ịtọ ọ bụghị iri kemgbe m bidoro ya adịm eme anything fake ma bribe ma support onye na-eme fake ya eteki m otu ya ọya ọ bụ na ka ọ ga-eji ọma jivi moto ya jidie ihe na-ekwu bụla ka anyị na-ene anya ọka bụ ebe gị obu ebe ha ya fụbeghị ọ ka nwere awetachekwa ka a ga-esi ihe a ga-eme ihe ma proses na ọ bụghị anaghị ahụ gọvanọ ka esi ahụ kansela so ewego some proses a ka anyị nọ na ya kịta mana n'ime ime ọchịchị obodo ebe ị nọ na lokal gọọmenti ewe ka gị na ha si kpa ọchịchị onye ime ọma ọchịchị obodo ebe a ka wee nwee ike wee jegwa gọvanọ gbasara ihe anyị ahụbeghị m lokal gọọmenti chairman with reason meji ofu ya bụ na ndị isi bịara ebe a si na ha bụ ndị culture and terrorism then ndị a bịara bụ dat lokal gọọmenti a ka a si were bịa and ha ji ọnụ ha gba m na ha chairman na-arụ and ha rịọrọ m ha na chairman n'ime ọchịchị obodo yes the chairman local government na ha nche na-arụ so ha ji ọnụ ha gba m mana akpọ ga-afacha lokal gọọmenti a akpọ m aha mana m akpọ publicly chief ka anyị banye na so mụ ajụkwa na ha si m mee ka akwụkwọ a ka ndị dibịa gbaba ya mụ kwuo percentage m ajụrụ m ajụ so kemgbe ha kọtụọ achọghịzi m nje hụ the local government chairman because o nwere ike nje ihe a ga-akọziri m ama ndo m anya mgbagbuzi ewe and kemgbe m bidoro ọchịchị a ahụbeghị local government chairman o nweghị ihe gbasara m na local government chairman ndị na-ahụ bụ gọvanọ minista ndị gị na ha kwesịrị ịrụ ndị mụ na ha kwesịrị ịrụ ọrụ ọ bụrụ local government chairman tavọdụ hụchakwa ya ọ dakwuo na ga-ahụ kansela mụ na ha abụghị ofu ihe na-akọva nna-achị bụ 5 states not even one state ma local government is only local government ya na state just one part
not even state as governor. So where him na eja hori afọ all governor bụ ihe nwere ike ịhụ with minister ndị ya na na-arụ not the possible. Daalụ chief Okafor bụ isi ndị task force ndị dibịa niile la na Igbo niile ọrụ ha bụ ịfụ na onye ọbụla na-eme omenala ma ọ bụ na-eme ihe dibịa na ọ na-eme ya n'ụzọ ntọnala na ọ bụghị igu ndị mmadụ ọgbayo ya bụ ịnapụ ndị mmadụ na ụzọ na-ezighị ezi. Ha chief ewere ndị were ozi gbasara ihe dibịa na-eme n'ime ime obodo dịka onyeisi nta task force ma ọ bụ na-achọrọ ịmatagodo ịmụ ọrụ anyị na ga-ekwu kwa mgbe ịmụ ọrụ dibịa ma ọ bụ na-achọrọ ịmata ihe na-agbagwoju ha anya n'ihe mmụọ ma ọ bụ na-ewekwa ụwa si dịrị ha achọghị ịjụ gị dịka onyeisi ndị dibịa na-ewe ihe a ga-eme gbasara ihe mmụọ kedu akara ekwentị tupu anyị abaa n'isiokwu anyị chief? Ndewo. Nke izu na aha m bụ Chief Dr. Okafor, Chairman Herbal Task Force South East Zone, more than 30 years. Ebe m bi bụ ebe na Ugbodogwu, Transekulu, Enugu State. Akara ekwentị m bụ 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number m. Ebe m bi bụ ebe a na-akpọ Ugbodogwu, Transekulu, Enugu State. Ọ dị ma chief ka anyị gbapụ ọsọ isi ihe m chọrọ ịjụta gị maka na-ewego ndị na-ajụ m ya bụ maka ihe gbasara nlọ. Ụfọdụ si na ha lahụ ụla na ha na-afụgasị ihe dị iche iche. Ụfọdụ si m na ha na-alahụ ụlọ oge ụfọdụ ha fụ onye wugolo anwụ ha na-afụ ya n'nlọ. Ụfọdụ bụ ndị si na ha lahụ ụla a na-achụ ha ọsọ mana ha ma agbawa ọsọ. Ụfọdụ bụkwanụ nke a mekwara ugbu a ka anyị nọ ebe a esi na-ewe onye kpọrọ gị chief si na ya na-eri nri na nlọ. Ụfọdụ bụkwanụ ndị si na ha na-agụ ego na nlọ. Ụfọdụ si na ha na ụmụaka na-egwukarị egwu ihe bụ nlọ mmadụ mechie anya na-alahụ ụla ma n'abalị ma n'efifie ọ na-afụgasị ihe dịgasị anya kedu ihe a na-akọwa? Ọ mmadụ niile na-alụ ụlọ chief? Ndewo ekene ngụ ihe gbasara ụlọ anyị ikwu tata alaikiri m ya eziokwu. Nlọ a na-alọ na-eme mana ọ bụghị ụlọ niile. Nlọ a na-alọ sọm na-eme ọ bụrụ ha ncha. And nlọ bụ ụzọ spirit ji egosi mmadụ ihe agbara mmadụ ama erikiri mmadụ some secret. Nlọ bụ ihe eji egosi mmadụ ihe ị nwere ike ị na-akwado ime travel within 1 week. Ịlọ nlọ a wee ike gwa gị na ebe anyị na-eche ije na ọ dịcha ha mma gị hapụ ya na ihu anyị ga-akọwara gị ọfụma. Ọ nwere nlọ ọ ga-abụ ịlọ ọ bụrụ na ị na-akwado mme travel within 1 day echi ịlọ nlọ a o gosighị na ebe anyị na-eje na uru dị ya na ihe anyị ga-eje na ị ga-eji happiness wee jee bata. Ọ bụ mmadụ niile ka ụdị a na-emelụ? Ọ bụrụ mmadụ ncha. Ọ nwere ndị na-alọ nlọ a na-akpọ ndị ọka nlọ. Ọ nwere ndị ada alọ nlọ. Mụnwa na ụmụnne ebe a bụ Chief Dr. Okafor ana m alọ nlọ beta adị m alọ nlọ. Ihe njizi anyị etu a bụ ebe nwere ike ịnọ 2 years ma nlọ nlọ mana bụsị lọrọ alọ sọsọ ihe eji na nlọ ama mmebụ bifo na-etetecha ụtụtụ na-asa ahụ nlọ emegwu etu a ka nlọ m si adị. Nlọ m adịghị ya time. Nlọ m adịghị ya time. Ọma niile ka nke ọ na-emere otu a? Ọ bụrụ ọma na-eche mana ọ ndị ọ na-emekwa. Nlọ m adịghị ya time. Ọ dị ma chief ka anyị were ya n'ofu onye na-alọ nlọ
mana esi na ọ bụghị ihe niile ka ị ga-akọwa maka na amagodo m ka isi zaa onye kpọrọ gị na-ajụ gị na ya na-eri nri na nlọ gị kọwalịa abụghị m Joseph ọrụ ya bịa be m ọ bịakwa ọkwụ ụgwọ consultation fee ọ dị mma ya bụ na mmadụ niile na-alọ nlọ maka na isi na nke gị na-afịa alụ na o wee ike olucha afọ abụọ tupu gị alọ nlọ onye na-anọghị alọ nlọ ewe awọm dị n'ime mba ọwụ ha awọm maka na ihe a gosiri ihe a na-akpọ etu eshashi mmadụ destiny akara aka mmadụ chi abụghị ofu ọ dịkwa ka etu esi mụọ mmadụ ebe a ka lụ a na-ebido gee ntị ọfụma ọ nwere ndị amụrụ nshi na ngwu bịa ụwa ọ nwere ndị amụrụ si na mmiri bịa ụwa ọ nwere ndị amụrụ si ebe dị iche iche bịa ụwa ọ nwere ndị nna nna ha nọrọ ụwa odostis a na-evute datin nlọ ọkacha onye ọbụla bụ onye mmiri Chizzy o wee ka ọ mụchaa ya ba na abọ ịtọ ọ hafụ nwa ebe ọ lọrọ nlọ mana mụ aga atụrụ n'ime ya ndị uwe ya ga-amazi na ebe bịa sha ya lọrọ ụlọ ugbo na-anọ idebut ọsha na ọ na-abụ onye mmiri ka ịbụ ha ma mụta ọrụ na fon ha ji eme agrimenti ma ọrụ mma nkụzi fon mana m ga-ekwubiri ya nlọ dị iche iche ọ dịpendị ito esi bịa ụwa ndị si na ngwu bịa ụwa adaọla kowe lọ o kwere iko esi na ngwu bịa ụwa enweghị ike ịlọ nlọ 10 years ọma nlọ nlọ mana ndị si na mmiri bịa ma ndị nna nna ha nọrọ ụwa ma ọ bụ nna nna ha onye mere omenala nọrọ ụwa ọ ga na-ewe nlọ chief ma etu a ka ihe a niile dịcha isi na ịma akọwacha ihe niile mana ewe nke anyị nụrụ ihe m chọrọ ịjụ gị bụ na ọ bụ eziokwu ụfọdụ bụ ndị ga na-achọ ịnụ di ya na-afalụ ha ahụ mana ha bụ nwaanyị ha na nwoke ga na-eme mmekọ na nlọ ụfọdụ ndị dibịa otu unu ha jee ebe a sị ya na ọ bụ di mmụọ ya ọ bụ eziokwu Chizzy anyị ihe anyị jụrụ kịta ka m gwara dibịa ru 20 akpọgo m jụọ m ajụjụ a mmekọta mepe ọnụ m asị na ihe ya fụtara ndị ụwa ya niile amụgoro ọrụ Chizzy onye awa nwoke na-ejekwu na nlọ ma ọ na-eri nri na nlọ onye ide mmata ihe ọ bụ ya mee ka mmadụ ọ dị mma kedụkwanụ maka onye kwu ụmụaka egwu na nlọ mana ọ na-achọ nwa nke a bụ sain ihe sain a miniri bụ ọ ga-eweta dị nwa mana ozi ya wanye mma ịchọzi dibịa mara agba ha mara ihe blọkụrụ o ji ha atụ ime a ọ mara ihe blọkụrụ mee ya nwa ahụ ọ na-akwụ na nlọ ọ ga-amụ ya onye ụbịam na-agụ ego na nlọkwa oje na ebe ọ na-ewe ụdị aka ọrụ ma o jee n'ebe ọ na-azụ afịa ọ gaghị azụta mana ọ ga na-agụ ego na nlọ nke a na-eme nke a fụtara na onye anwa na-agụ ego a na oje na shop mana mmadụ enwe ike ọma bịa gba ya aka ahịa ndị ụbọchị adị agụ na-egbu ya mana ọ na-akpọ ụlọ na-alọ nlọ ebe ọ na-agụ ego ego na destiny ya mana so nsogbu o nwere bụ omuvu ozi chọọ gịnị bụ ihe a ga-eme ma ihe gbochi na ego a ya na-agụ amafụtazi ihe that is problem ọ chọọ iji eje oje n'aka ndị wayo ha atọ na saịtị anadatin oje tuhu ego eri anya ewe ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị mana tupu m eme nke dịka onye isi ndị task force ndị dibịa ewe ụmụ ihe ụfọdụ na-asị m na a na-akpọ gị na iweta gị na afịa alụ ụfọdụ sị m na ị na-aga akpọ nọmba na iwetakwa nọmba gị a na ọ na-afịa alụ wee sị na m na gị fụ na m na-amanụ m ụzọ ọzọ ị ga-eji wee na-akpọ ya ka ọ na-enwe ike wee na-enweta ya dịka iji nwayọọ wee kpọọrọ ha akara ekwentị maka na ndị chọrọ ịda na-ajụ gị ajụjụ ihe gbagwosiri ha ya ọkachasị dịka onye isi ndị na-afọ ndị adịgboroja ma ọ bụ na ha chọrọ ịmata eziokwu n'ihe gbasara na omenala na ọka dịzikwa ile na uru ọka dịkwa na ya na aka bụkwa ndị na-eme ya n'eziokwu mana ha chọọ ịjụ ajụjụ ị na-akpọ akara ekwentị gị ha na-ewetasị ya kedu kpọgodo akara ekwentị a ka mara ndị chọrọ ịjụ gị ajụjụ ka mara ka a ga-esi wee jụọ gị ajụjụ ndewo biko akara ekwentị m bụ 0805678 5
1 2 4 1 080 5 6 7 8 1 2 4 1 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m. Ebe m bi bụ ebe a na-akpọ Ugbo Odogwu Transekulu, Enugu steeti. Ọ dị mma, ọ bụrụ na ugbu a ka ibido na-ege mkpakọrịta ụbụbọ anyị na High Chief Ugochukwu tinyere Igbo, ya bụ Chief Okafor, onye isi ndị task force ndị dibịa niile n'ala Igbo, na-achọ ka eme omenala dịka o kwesịrị. Ọ bụ n'obi ya ka anyị nọ wee na-akparịta ụbụbọ. Isiokwu nke anyị na-ekwukwa na ọ bụ nlọ, ịlọ nlọ. Ụfọdụ ife ndị mmadụ na-afụgasị na nlọ. Chief, ofu onye gwara m na nwanne ya fụrụ ya n'anya nke ukwuu ka ya na-alọ nlọ, wee fụzie ebe ọmị mma na-achọ igbu ya na nlọ. O wee na-asị na nke a gbagwojukwala ya. Ụfọdụ bụ ndị kwụkwasị na ewe ka ha na-asị ịlọ nlọ, mmụọ a na-achọ ha na nlọ, mana ha agaghị agbasi ike. Ụfọdụ asị na ewe ihe ga-achọ bịa itodo ha n'akpụlị na na-atụdo ya, mana ha ma tiwu mkpu. Ihe a niile gịnị ka ọ na-egosi? Nke izi bụ na onye na-alọ nlọ, ihe a na-atọgbu ya n'akpịrị, ọma ntiwu mkpu. Nke a ka m ga-akọwa n'ụdị ka ọ nyere nwoke aka, nyere nwaanyị aka, helpụ nwoke, helpụ nwaanyị, maka ihe na-achọ bụ ka ọ dịrị mmadụ na mma. M ga-akọwa nke a generally, onye na-amata amata, ma ndị 419 na-amata ha amata. Mmadụ todeghị n'akpịrị na nlọ na-achọ ntagbu, ma ọ na-achọ ntagbu, o kweghị iti mkpu, o kweghị ibini, o kweghị imeri ahụ. Ihe a bụ winch, ihe a na-akpọ ya bụ amụsụ. Ebe ahụ onye anwa nọ, amụsụ dị ya. Aida na amụsụ a si n'ebe obi, ọ aida na ọ nwere onye na-eji amụsụ atọmenti ya, ọ aida na ya nwere owu ya na mmadụ nwee problem, ewere amụsụ na-esi ya. Nke a bụ ihe akpọrọ winch. Winch a abụghịkwa winch m nkọwavuru bifo, mmecha gbanụ ma ọgwụ eji eme ya. Nke a dịkwa iche, maka winch dị iche iche. O wee winch ga-abịa, ọ bụ sọsọ mgbochi ya destiny m aka agam n'ihu. Wee winch ga-abịa, ọ bụ ka egbuo m. Wee winch ga-abịa, ọ bụrụ ya na-akpọ manipulation, itinye na nsogbu mfuteghị ọwụwa. Wee winch ga-abịa, ọ bụ winch nke na-aga mmadụ mfọ na-amịrị ọbara. Nke a na-aga mfọ amịrị ọbara bụ nke na-abụ onye ọbụla ihu ọ na-eme. Ị na-eme biznes, ije biznes emalewu ahịa, ọ ga na-anaghị edesiri na ego ị na-eleta. Nke a na-ada mmadụ ogbenye. Winch a na-abịa mmadụ na-akpụ ụra, ọ gacha ya mfọ, ma ọ taa ya na akpịrị aka na mkpụrụ ọkpa. Ya bụ na aghọm dị na nke ahụ. Nke a bụ ezigbo nnukwute aghọm. Chief, mana ọ bụrụ na mmadụ nọkịta lọọ nlọ na mebi na onye ọfọ n'anya na-achị igbu ya, na-achụ ọsọ, ma ọ bụ onye fụrụ ya n'anya n'ihe. nke a bụzi ihe a ga-echeki echeki. The reason ji gwa ya bụ, gaa ntị ọfụma, ụwa anọnwa anyị nọ were toshidoro ijide mmadụ ụgwọ ma o rie ego mmadụ, o jekpeghị na arụsị, o diredi iji arụsị na-apịa ọgụ, o nwere ike ije n'ihu ma mbi na ịkacha laiki na-emeghị atak, o jiri ihu onye ọzọ, ọma nji ihe ebe arụsị bịa, ọ ga-eji onye kacha laiki na atọmenti ya akpa ntọmenti, o megideghị ya mgbe ijezi jụ ese agwa na ọwa ebe a rịpọtụ ya na arụsị. Ọ nwere nke na-eme na onye mere ajọ ihe jere merighị ọgwụ ma emerighị ajọ ihe ọzọ, ọ bịakwa ihe na-akpọ back to sender. Ọ nwere nke ga-abụ malaria, ịba
na ịba na-egbu ọ bụrụ nwa na-ekecha hụ n'anya ka ị ga-alụ ọlụ na ọ na-egbu na ọ na-agba gị na egbe ọ ga na madam anti sista brother ga triti onwe ga jụọ ese iwe ihe a na-akpa typhoid and malaria. Chief ewogo ụbọchị ekwukwara ekwu sị na ụfọdụ bụ ndị agụji ọnwe ndị na-evu iberigide ihe n'ahịa ma ọ legide ahịa n'ụbọchị chi jie ileta even 5,000 emerie na-egbughị iwere iwe na nju ụbọchị dị nata ịsa aja ahụ onye beghị mbọ ndị be ya bịa jụ ihe ori ijinarahụla ị ga-alụ ụlọ ebe akpa ma achụwa ọsọ ọ ajụ echiche a na iwe obi juru ya ahụ iji si n'ahịa wee nata ọya bụ ihe a. Ịma na ihe ọzọ nchọrọ ịjụ gị bụ ndị na-enwe ihe a na-akpọ symptom of malaria abịabeghị ọfụma ọya na-ebute atak. Osokwa na ndị mmụọ na-achụ ọsọ chief ndị mmụọ onye ma anọgide ọsị na mmụọ na-achụ ọsọ gbam ka m gwezi anyị somebody bịara ebe a gba m na ya nọ n'ụlọ ebe ọ bụ na eze nwaanyị usoro jụọ ya ebe osi na gịnị nwanne eme ya na ebe gị na-eri nri ka ọ gịnị lọcha nla a na ama ụdị ya lọ ya 3 times ọ bịa gwa m ya mbịa gbacha ahụ mkpọ ya aza m nsị a kemgbe ijere wee chekọp n'ụlọ ọgwụ ọsị na onwekwa ihe na-eme ya nsị a malaria ji ọsị m na-achị nsị a malaria ji ọsị m na-achị nsị a ịlahụ ụla ị na-anọ ha many hours dịka ịlahụ ụla before itete ọsị m na nwe mgbe ya abịa lahụ ụla before 5:30 ya etetego ma nkịta ha na-alahịde ụlọ nke 7 or 8 ụtụtụ na ya tetekwa ụlọ akara atụ ya nsị ọ na ihe na-akpa ya symptom of malaria go and treat typhoid and malaria no na-enye nsogbu ya jụọ m mabere ebe labụ nsị a labụ nke ka m mere nkịta jee gote ọgwụ typhoid and malaria ya bụ na ụfọdụ bụ nrịanrịa ya nsogbu ụfọdụ bụ nrịanrịa ihe ji na-agwa ya bịara sọm nrịanrịa na-evute nlọ ọ dị mma chief daalụ rinne then ọzọkwa bụ attack o wee somebody ga challenge ị na-akpọ for example ka m amaghị ka m ga-esikwu nke mana ka o wee ka m ga-esi tụrụ onye somebody ijide m ụgwọ mmerụ ọgwụ ijide m ụgwọ ọsọ nọrọ obodo oyibo adịm akpọ mmadụ fon nye m ego m adịm agbara gị ụgwọ adịm ejeghị na arụsị adịm agwọrọ gị ọgwụ any day i decide na ọ bụ mebi na ego atụba aka ka iri enye icheta ya mkpechi ekpere ka isi ekpe ekpere m ị ga-alụ ụlọ ebe spirit na ebe a na-apịa gị ụtarị a ga-apịagide ya ụtarị pịagide ọma nkwọ kwụsị ebe ọ sọrọ ije onye na-agba aha ọfụma ga-ajụ onwe iji ụgwọ na onwe mmụọ na-agba ya ụgwọ iwesara iji D0ctor Okafor ụgwọ ọsịsọ ndị ego a na ọ na-eme ọ ya akpọzia m si m na maazị nna m ise ndịkwe m ego m ekene gị ọkwụsị m na mgbede etu a ha many more since that time naanị is more than 2 years ọsọ ndịkwa ego a etiri akwụsị ọsọ ndị ọkwa ọpịa ọkwụsị ọnọtụkwa obidokwa so nke a dị iche ihe jikwa ya bụ na something dị na spiritual ya bụ na ihe mmụọ dị ire ọ dị mma chief ịma ihe a kwuru ugbu a na-echetara m na ewegoro ndị kpọrọ m si na ha bịacha na nke gị mechaa ha na-afụzi gị na nlọ ha kpọgụ m ụmụ ọrụ m na-abụ abịasa mana ha na-achọ ahụkwa m na ajị ya ha na-ekwu ọ bụla kwere ụdịba o nwere nke sịrị na m na ha adịghị nwa ya na ụlọ ebe m bịa nwa ya aka nwa ya dị mma mụsi ya ji egotere ya na mkpọrọ ahụ ọgwụ ji wee je gote ọgwụ anyị ọghụghọ ya kpam nwa narị ahụ fufomos etu akosi endadị mma o wụrụ ọkụkọ agrik ute ebe a mkpọ ndị be m ha gbe agrik ahụ na ilo jos gbisi nara na adịbe egbe ya dị grik na ọgwụ m chief ị ma na akụkọ a na-akọ gbasara gị karịrị akarị akụkọ a na-akọ gbasara gị karịrị akarị ụfọdụ akpọgọ m si na isiri ike na nwoke ahụ na isiri ike o esiri ike wee bazie na mmụọ nke ihe okwu na-ejisi na abụghị m ndị ọgwụ ego ọ bụ ma ego enweghị m ego adara m ogbenye yes I sign it but ihu ndị fake ya wee tente ndị ki 100 you cannot challenge me n'ọgwụ except igwe ndị oshi ọgwụ gụwa mara ya ọ gbasa ha maka m adịghị igwe ndị kidnapper gụwa mara ya ọ gbasa ha m iwe mmadụ mee sacrifice gụwa mara ya ọ gbasa ha m mana ọ bụrụ ọgwụ ka ihe ga-esi dị mma ada azụ ya azọ ọ dị mma chief mana oge adịghịzi ihe anyị na-ekwu maka nlọ ewere onye ọ gbagojuru anya maka na ama m na ababa n'ime esigo na ọ bụghị ihe niile ka ị ga na-akọwa ewezila onye ọ gbagojuru anya n'ihe gbasara nlọ
na ọ chọrọ ịmata ihe gbasara nlọ ma ọ bụ na ọ chọrọ ịmata ihe gbasara dibịa dịka onyeisi ndị task force na-ewe ka ndị dibịa si mee ihe na-adịghị mma n'ebe ọ nọ maọbụ n'obodo maọbụ n'ime ime obodo, kedu akara ekwentị ma ọ bụ na-ewe ndị o metụrụ n'obi ụgbọala ị na-ekwu maka ya ị chọrọ ka ndị task force wee jiri na-eje alụ ọrụ n'ime obodo dị iche iche, ewere onye chọọ iyi aka ma ọ bụ chọọ ịmata ihe gbasara isiokwu anyị dịka nlọ anyị na-ekwu maka ya tata, kedu ka onye ha ga-esi wee mee ya? Ndewo. Nke izi na akara ekwentị m bụ 080 56 78 12 41 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 ka WhatsApp number ebe mbi ebe a na-akpọ Ogbologwu Transekuru Enugu steeti. Chizzy na iwe na iwe wuru ofu okwu nchu. Chịkọnatazie okwu ka anyị pịachie. O nwere ndị ọrụgo mmadụ 5 m bịara ebe a kpote certificate a na-akpọ West Africa Herbal Practitioners certificate. Ndị a isi m na ha were ihe na-eko ha na okwu kwu last time na-asị onye na-agbata akpa license ya ihe a na ndị task force hụkwara ya were. Now ha wee sị ka ha bịa gosi m ka ha wee weta ya. Chizzy ị ma na mba be m wee weta West Africa Herbal certificate m gosi ha. Ị ma ndị a ji aka ha jide certificate ya were aka tofu their passport daba seri da pieces without mo ekwu okwu nwesha wa ika iri eme ya ka m ga-eji ya tie na program gọvanọ ga-afụ ya. Onye na-eme ihe a na-eri ha n'Enugu steeti a mmechikwa ya ihe n'ụwa kama gọvanọ tụọ m nga ọkwa onye a na-eri ndị be anyị. Onye na-enweghị international passport na-ele certificate West Africa certificate. Onye na-enwe abụbeghị visa, onye na-abụbeghị plane na-amaghị D0ctor. Ezebo ya si weta Bakwa maketi. Owe ka ọ bụ na ndị gbatara n'aka gị na ọ bụ Onye na ọhụrụ ebe ọhụrụ ese jejeje aka form za menye na-ele ya. Onye kozo si go 250,000. Onye kozo si go 150,000. Onye kozo si go 50,000. Onye kozo si go 500,000. Ihe na-ekwu bụ na-ewe n'elu adịgboroja asambodo. Ya ka na-ekwuru ihe na-agwa melbosha. Agwa m di lady ha niile ha mana ha begide akwụkwọ ba ogide asịme na unu ga-egosi m onye gbanyere n'ihe a. Ọsị na ọ na-evu ya abịa na ọ na-eje na Transekuru Damija side agbụ ya na ọ na-eje side Oji River agbụ ya mmadụ na ọ na-eje side Kanaba ọkpacha agbụ ya mmadụ gbadịrị m ọnya ọsị mba na ha kpaa aha na ọ ga-ese ndị ga-agbagbu ha na ha ama mkpa aha ya kama m egbuo ha. Can you believe na ndị a dina na ana ebe ha na-arịọ m for more than 1 hour isi abini ha jụ mechesi oke mgbe abinize ha naba na Chukwu ga-emegide ihe one day o gosi m onye a ma ọ laftara m onye a mụ nwe si ebe a ji outside country eje meeting ndị dibịa for more than 20 years gbata akwụkwọ nata then ndị niile ya eme ego mgbatara ha o wee ka a na-ekwe ebe a na a na-agba ya ha si na the person must come. Ma even Igbo ọzọ na-amarụ chiri chairman ndị dibịa na Enugu steeti niile more than 40 years. Onye egwu m ego enwechitere m ego azụ ha ekweghị. Ọ bụzarị kịta ka somebody ga nọ n'Enugu bizie print ya eke ndị mmadụ how and they na-watch ma signature ma everything owe dị kebe ofu ya weji aka asaa nri ndị mmadụ. So ya wabụzi West Africa Herbalist mana ọ meghị ebe a na-akpọkọta as m ga-ajụ ọsịa Bogodi how many countries say we're in West Africa? Bogodi me ebe education meeting in the dibia. Bogodi ka se futa akwa na agba owe ebe na Nigeria. Owe ebe na agba na Ghana, Togo, Cameroon, Niger, Burkina Faso, all those things. South Africa owe ebe na agba ya. Ebe na agba ya bu Bosabia meeting. Agba cha and the meeting. Hefu kwere na owe country of country na agba West Africa. Mother when no zene Enugu state na agba ya. In fact, megide hu governor kama kwa
nlahi bia dina nana for 1 month every moto ha Chineke na ajana gemeru na ebere okunu bu ndi wayo iprinters West Africa certificate ina abu ya made na Enugu state igemia na Anambra igemia na Imo igemia na Abia igemia na Ebonyi obiri na Enugu chukwu ga-akpọrọ ọkụ ọkwekwa na emie ị ga-agba m ebe isi wetie na ọ ya agbaghịrị ya gosi m international passport gosi m ebe iji committee na blood gosi m everything na constitution mad people everywhere unu achụ ego iwuo egeni iwute ego na-atụ ọdụ ndị be anyị upside down ekpu ụmụaka ba ihi na ana anakọrọ ha ego 250,000 echi jego pano jeep isi na ihe gwọta n'ọgwụ criminal Chief, India akwụkwọ ije idesigo na Federal High Court. But ka m gwere gọvanọ first. Chief, Oshani na ụmụta. Ndị agwọnụ na ama mmechikwa ọkwa na Nigeria ka anyị nọ. Oge hụrụ n'anya. Chief, criminals. Ịma na nchịkọta okwu iwe gị adị n'ọkụ. Nwayọọ. Ọ na-ewute pen m n'igwe ụmụnwaanyị bịarị na ụmụnwoke bịarị anara ego 250,000. Biya fake something na weshi hajira ka do ri share na sha why hasimba na ke mun go sibudo ha go share na ihe ni na ha me je weshi oye fusie jaba no ihe na ekwu okwu ya bụ national West African national certificate ka na agba na Nigeria bụ federal certificate state certificate and the constitution federal constitution ya ka na agba na country Nigeria na ihe gbasara West Africa owe he country na agba ya iche na entire West Africa you must go there you must go meeting then everything eba igbaria not na Nigeria talkers of n'ime Enugu iwe nga report this here West Africa to vice president in the report to area egde meeting Abuja eye president general the whole Nigeria bu Alhaji Mekudi. Then I get set another thing. Who ya? Amamba tell also. Chief Dalorin Dalorin. It is in the by Oshi. Ya be how my gamer munne. And I could jam haru dibe. Unaju. It's a certificate where you should dibi name. Dalu Chief. Oye futazio aji ihe gbasara ihe ndị dibịa na-eme ma ọ bụ chọọ ịgwa gị okwu maka na ihe anyị kwuru gbasara ihe anyị kwuru ugbu a nakwa ka mmadụ ga-esi wee mara ihe gbagojuru ya na dibịa yegodo akara ekwentị gị ọzọ ka anyị pịazie ndewo akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number ebembi ebe a na-akpọ Ogbodogu Transikulu Enugu State. Ode mani bae ona anugo ndị Chief ataga aka ji eze maka na ihe a na-eme na-ewe Chief iwe nke ukwuu ọkachasị ndị bae ka ezi bae si eri ndị bae na eme adigboroja na awọrị ndị bae anapụghị ego ọ na-ewute Chief nke ukwuu mana ụkpana okpoko gburu ọbụ ntiti ya ọ ya mere Chief na-asa na-eje ekwu ịchọ ije na nke dibịa jụkwa ese maka na eju ese akọwalụ gị ha Chief Ugochukwu tiere Igbo ọ ga-adịrị gị na mma ihe ọma ga-emere Chizzy na Solid FM daalụ na Nigeria niile daalụ onye ọbụla fie ise na ịchọ ije na nke dibịa jụọ ese nke ukwuu ekwena ka mmadụ rie gị ekwena maka na mkpaji gị maọbụ na ịnọ n'ụwa dị iche iche iji dabanye n'aka ndị ọjọọ jụọ ese chọba ndị enyere akwụkwọ ikike ịlụ ọrụ dibịa maọbụ ndị ọ mara na mma ndị mụrụ ọrụ ịjụ ese ị ga-afụ ya maka na ịjụ ese
akọwara ya ha chief ọ ga-adịrịrị gị na mma ihe ọma ga-emere sa ee daalụ rinne sa udo dịrị ndị Igbo niile daa gazie